Introduction. You can see it. Oh no, you are the president of Igwe. Please give him reference. Igwe, abụ m Amka na Ogochukwu Emeka. By special grace, Deputy Director, Company Services, Enugu State, Immediate Past Director, Enugu Capital Territory Development Authority. Tem ahụnta m izugbe na ọ dị na ọ dịghị isi bụ mmalite ga-eje Amerịka o rutere ebe a ṅụrụ ego, mana it's not in our blood. Anyị bụ ndị nwe ife anyị na-emepe ife ebe ọbụla anyị nọkwa, uche anyị na-adị n'ụlọ. Onye mere anyị ji bịa today iji ịnabata nwanne anyị nwoke na ejiji ọ chọrọ ichi nne ya nke anyị ma nne shiga. Anyị kere Chukwu ihe a na-eme ekpere bụ ka nwa gị gịnị ka nne, and as such I believe that today ga very, very beautiful day. Ọ ga very, very memorable day. Igwe, anụmasị ịnabata anyị otu ọbụla anyị si dọgba. Thank you, Igwe. Thank you, sir. Anyị kọrọ Emeka. Ihe dị siri ka anyị kọrọ ya ka ekwesịrị m isi ka anyị kọrọ ya ka m ga na-ege the cabinet. The first mistake, I will not repeat it again. Maka na nwoke agba na a na-ege edebe echifu ede. Ụbọchị m bịara bee ya arụ MC. Mụ nche na oji oge ọcha nabata m. Ego m ka ọ kwụkwara aka. So asị na ọbụla na-akpa ihe na-akpanyere ewu. The man ha ka oche a niile. Mụ na weta mahadum edebe echifu ede n'ebe a. Oh my God. The man karịrị. He intimidated me. Ihe anyị na-agba ego ka m fụrụ aka ihe a anọbe ihe gị kama na ị ga-eme ihe zuru ome iche nke ihe ga-eme nna anyị ukwu. Ọ sị m na ya ga-enye m microphone na m were ede kwuru n'ihe abalị. Mụchi ndị abalị nwoke onye Yoruba because ọ were na-suit ka one young man, but wee ya ga-eme well wise mana onye a ga-amerịrị ya. Edebe Chukwu edecha na ime anụ wee Yoruba ọ chere papa n'ime wee na ya dịzi 22 years na ọ ga-eme ya. Ọ chere na abalị ga-arụrụ ya mụna werezie igwe eji ekwu okwu ihe m wee sị mụ na anyị ga-efuru n'ihu abalị si abalị mgbe were aka unu jụọ nwata nwoke anụ wee fee ya. Ọ bụrụ na otu ihe ọtọ kwa ya fee, ọ bụrụ na abalị kụrụ aka, agbamụkwụ gara n'ihu. Ọ bụrụ na abalị si tụsịa ya kwa, mụ ga-ewere ego m na adị n'ọma aga n'ihu. Ewekwana ike mma mụa mee ihe ọ sị m mee. Abalị kwenu ya, Abalị kwenu ya, Oyo State kwenu ya. My brother, by special grace of God, the general chairman, Umukuto, my amiable chairman, you're highly welcome, sir. Chukwu gozie gị. Am I correct, Chief Owo? Thank you, sir. Na ka anyị na-aga n'iru, nwere igwe eze ekwu okwu wee bịa n'ihu ndị a too. Abalị kwenu ha kwe, Oyo State kwenu kwe. Werezi igwe eze ekwu okwu nyefere young man. Please, can you tell us your name? Yes, my brothers. Abalị kwenu, I tell you. Abalị kwenu, I tell you. My name, sir, Olanike Olaniyi. So onye ọbụla kinyere kịta ọkwa ebe ekwucha okwu na-akụgharị aka ọkọta eji, mana ọ bụrụ na akụgharị aka otukwuru ebe otukwuru. The next person ị ga-ezi igwe eji ekwu okwu ọkọwa onwe anyị amacha efe ọbịa ga-akịrị aka unu wa ahụ asị tụcha ya kwa lekwe m n'ụzọ ebe a. My dear brother, ị na-anụ Igbo ebe Chineke mere naanị Igbo, ana m enyefe gị igwe eji ekwu okwu na ihe ị kwesịrị ime. Okay, afọ m bụ Ugochukwu Ogo. Ah, Igwe, ekele gị, sorry. Pardon my. Ama m ama m Igbo ka anyị nụrụ n'ụlọ. Ama m asị ebe anyị asị ọgbọ. So afọ m bụ Ugochukwu Ogo. Abụ m onye Igbo Obe. By the special grace of God, ejere m America by lottery. Eburu m lottery after graduating from ESUT. Chidi America. Afọ m a na-akpọ Ugochukwu Amos na-eji so ọ na-ebido m eji Ugochukwu Ugochukwu ọ bịa bụ nchi ekwa m ka adị ndị abịakwa Ugochukwu Chinchi ya bụ ya bụ afọ nke Ugochukwu Chinchi. Ekele m. Thank you very much. Ugochukwu n'imere Ugochi si na chi ebe ọ bụ na akọwara ya aka aka m na-akpagharị ebe ndị were ede ewude e nwere onye ugbo omenife ọzọ. Game we introduce. Can we hear from you? Igwe ụgbọelu m, ekene m unu, ekenekwenu m ọha bịara n'ụwa. Ee, biko, na-abụghị oge ọbụla, ọ nwanne m nwoke bụrụ n'oyi iji mụ ihe anyị ji maka ya wee nọrọ ebe a taa. Ee, aga m achị nọ nkuchi nnụma na ọ bụghị ọdịnala. So biko, na-atụghị oge ọbụla, ekele m onye ọbụla, na-asị biko, nke onye chikwelu ya zere. Ee, anyị nọ n'udo and anyị ga-anọkwa n'udo n'aha Chukwu Okike Obiọma. Ise. Ọ dị ka akịrị. Akọrẹ, akọrẹ, ọ kwere ụzọ ka ekwe. Obe kwenu, obe akọ kwenu. Ee, aka m na-eji ekwe. A mkpatakwa na-eji kọbụ okowa agụụ onye ọzọ. Aba mbọ mara ma. Maka mmalite nwoke a bụ Chidere anyị defeated from mortuary. Anyị kwuru edebe ya na-enye bụ were ụlọ n'elu. Ihe niile na-emekwa na-agba ụmụ ya ya n'ihe ma na-eme na mistake otu foto ha mere ndị bọchị o jere ibe ha ha na-enye igwe ime obodo. Igwe, High Chief Ibe Nnamani Onowu of Obeagbo, I salute you, sir. All the Igwe in cabinet, I salute you. Efa m bụ Honorable Ugochukwu Oku. Mụwa bụ the Principal Confidential Secretary, Enugu South Local Government. Abịa m ebe a ka m soro nabata nwanne m nwoke Ugochukwu dị echiche a chọrọ ichi tata n'efa nwanne nna na ndị ụmụ omenife niile. Anyị na-asị na Chineke ga-ewere ọnọdụ n'ihe a ga-eme nke taa, nọ ebe nna anyị, nye anyị ikike anyị ga-eji wee mee ihe niile ka ọ gaa n'udo, n'aha Jizọs. Amen. N'aka ka onye nke ụwa kwụsịrị nke onye nna tụrụ oche. Onye nke ọzọ bụ Nọnso, ebe Nọnso, ebe niile Nọnso taa. Introduction. Igwe, elders, ekele m unu. Igwe chikwara ya sị. Efa bụ Nọnso bụ nwata be chi nwanyị. Numiko, amego miko mụ. Wobi ekwe na ihe dị. Zane tachi. Biko, nwoke ka maka asụsụ ụwa. Igwe, ana m ekele gị izizi. E nwere okwu ikwu mgbe ị gbapụrụ ọfara. Eji m mgbe m bịara be n'Ọnịcha ịbịa share congratulation. Eji mmadụ ka ịgba nọ n'ụgwọ. Ọ bụ ebe ndị ka were ihe ọbụla a na-emebe onye na-awụ. Ndị ga na-echukwu m ụgwọ. Ee, biko, abịa m ịnọnyere onye izu okpokoro ọgọ nwoke. Ee, our brother. Na ihe dị mmadụ mma, ihe dịkwa mma chịmụta. Echichi ụlọ n'ichi ga-abụrụ ọganihu. Wetere ngozi, wetere ego, wetekwuru anyị n'ụwa anyị bụ n'azụ. Ee, mụ na ụmụ ọgọ bụrụ nwanne. Ọ ga-ata anyị niile mma. Ọzọ tụpụrụ a n'ebe a kọwaworo ya ka nna. Biko, ene ma ejezi beyond ụmụ omenife. Ana m ejekwu beyond Umiko. Ana m eje to the entire entourage. Usher in the recipient of this title called Ugochi Sinachi. So I'm going to hand microphone over to High Chief Udokawa Zadeta of Obeabo Ancient Kingdom for introduction again. Igwe obe, ekelekwe m the high chiefs, ekelekwe m. Ee, afa m bụ Chief Udoka Stephen now, the youngest chief over. So, so a na-ekele onye ọbụla na ihe anyị bịara bụ nwanne anyị nwoke ichi echichi n'ụbọchị nke taa. So site n'ike nke Chukwu na ọ gawa ọhụma ka anyị nọ ebe na anyị ahụ anyị ahụ oyi ihe anyị hụrụ ma ahụ. So, na-asị m, onye n'igwe mere ka ọ dị otu a, uche gbado ya ịya atụ ụlọ ya ka ndị nwere ka ọ gbadokwe ndị ọzọ uche ndị uche a na-ejeru onye nna m si na a na-akpọ ha ọha ama, mana ihe adị ekpe ekpere bụ ndị mara ka nye ndị na-ama. So ekpere anyị bụ ndị mara ka aka anyị ndị na-ama na be anyị. Ndewo. Very eager like this, am I right? Yeah. I'm going to hand the microphone over to you, brother. I will know you better when you introduce yourself, sir. Igwe chiefs, ekele m unu. Biko, afọ m bụ Alikeosu, abụ m onye Kenyarit. Okay, ụmụnne fụrụ. Yes. Biko, anọ m ebe a n'afọ a enyi m nwoke a sị na apụtakwala akịka akịka akịka. Mgbe ọ kwadoro ichi echichi, ọ gwara anyị, anyị si ejebe na egwu adụ onye nwoke mgbe oge ya bụ ụbọchị. So anyị na-ekele Chineke onye mere ka ụbọchị taa adị. Na-ekele nkwanye igwe onye nabatara anyị, maka ọkwanye igwe kpọchiri gate ya ma okomebe anyị ka anyị. So anyị na-ama asị na Chineke ga-enyere aka na a ga-eme eme ya ọfụma mgbe anyị ga-anọcha, mgbe anyị ga-ana ndụ n'aha Jizọs. Amen. Ọ ya bụ na Amaokwe TV nọ ebe a. Oh my God. Na Amaokwe TV nọ ebe a. Igwe oge o mere wee introduce us onye ekene. Onye a, onye mụ ha ekene, ọ ụmụnna ime kwụsịrị. Baba, ọ bụ eziokwu, ụmụnna. Abịa m Chief Mike ọnụ. Nekwe na ya mere iste. Onye abụọ Chief Mike ọnụ nụma. Mana ọ bụ ebu ogbo eji ble. Ebe a ka ebu Chief Sonny ọnụ. Ọyịbụ nwoke na nwanne nne m duru m na obodo Anambra na-agụ ugbo. Ha nche na ha na-egbu ohere ugbo okwu ndị ugbo kwanata ha na nwaanyị anyị natara anyị. Sonny, introduce yourself better. Igwe Ibanomna, the High Chief, Onowu, Onowu, ekene m, ekene m all the cabinet chief in house. Biko, afa m bụ Sunday Ọnụ. Abụ m nwa bụ igwe nta n'Enugu Obe. Igwe nwa n'Obe. Biko, ogu agharị n'ihi ihe nwanne m nwoke Ugochukwu pụtara n'uche ọ dụrụ izu maka ndị jere eje na-anatara n'aka ọrụ uche ịnata down to ịbịachi echichi ka so ekele m, kele ya, kele bụ ihe na-ejire ya wee na-arịọkwa Chineke ka ọ dịkwa ụta n'elu isi aka ụmụnne anyị ndị ọzọ n'obodo bịara aka dịka osi nọ. Biko, ọmụa Sunday ọnụ onye nke echimechi mechi mmadụ n'obe ahụ. Thank you. Daalụ. Na-atụpụchi ike, biko, ka a na-aka kacha adịkwukwara ya mechimechi. O mechiri kpakpa na-atụghị oge ọbụla atọ atọ. I never mistake. The landlords. Igwe, ịnọkwa ya eziokwu, but permit me to bring up the Umubuto General Chairman to greet you and greet others and welcome people from our neighboring village, same community, who come for something good they wish to have. High Chief Onyejuwaka Owo, National Chairman, Umubuto Assembly. Anyị bịara kwuru gị ịnụ na ndị bịara ka ha ji kọwacha ụgwọ ha. As the landlord chairman, what do you have to say? Igwe Umugudo okwe. Ibiko okwe. Ụmụ Ọhụja kwe. Ọba Abọ kwe so. A na-ekele onye ọbụla nwanne bịara. Igwe ezigbo ihe na-edebe anyị daalụ. Ee, igwe anyị na anyị maara ụdụ mana ọ mmadụ na ebe ọbụla ọ nọ na ezigbo ihe na-ekete. Mgbe m na-etete ya bụ ndị petere be anyị nwese so n'ụbọchị taa bụ ụbọchị ọrụ a na-ekele obe ahụ na-asị a na anyị matara nwa ka o ji wepụta nwa ya ka ọ nata ugwu be nna ya bido tampa mgbe ezigbo ihe ga na-etete be anyị. A na-ekwu US, ekwu Amerịka, ekwu London, ihe ndị na-eji na-epitezigbo anyị, anyị erizigo mba nwa. E nwere mgbe o jiri rukwa anyị anụ na mmadụ ọgụsi Amerịka na-abịa, bụkwa ndị obe agbụ na a na-abịa echi echichi anyị na onwe anyị a na-amaghị ihe a na-atapụta na-ehe anyị. So a na-ekele onye ọbụla wekwara ofere a na-achị ndị niile bịara bụ ụmụ nkwute owo ka adara unu petere na ụmụ nkwute owo sara aka. Anyị bụ peace loving people. Kedu ebe anyị bịa mee ma investment na anyị na wobitewe ihe ọma ọbụla anyị dị well secure. Ị na-abịakwa bụ ụmụ nkwute owo isi ehe n'ebe igwe. Yes, he actually spoken like Umumbuto chairman. Ọ na-ewu investment ito umiko. Ọsọ ọsọ igwe bi ego ewu ito obe abụọ. No be so? You are a good ambassador of Umumbuto. May God bless you. Thank you, sir. I'm handing the microphone over to His Royal Highness Igwe Stephen Osinweke, Eze Chinyelu of Obe Ancient Kingdom. Igwe, ịnụgo ihe ndị bịara mere na-ekwu, mana before ekwu okwu ewuru okpuru ọha nke izizi microphone agịghị agụ mụnwa na-ekwu ekwu. DJ Kenny, bring up that young man from Anambra State who hail our Igwe and his cabinet to our satisfaction. Ka ọ kụta obere tupu Igwe ekwu okwu. Ibe anyị ka anyị na-atọ ọchị na-anyị chee ya na-ege egwu nwa.